Ndewonu ndị be anyị, ekene m unu, daalụnụ, ka eke unu mee, unu asaala chi. Anyị bịa iwetara unu ọrụ na agụmakwụkwọ na mba ofesi. Kedu ihe meeni? Ọnwụ egbuola ka alụla aka. Kedu ihe ọzọ na-esie? Ijikwa akwụkwọ gị? Nya bụ ụmụ akwụkwọ kpakpa ala ili a asịchasị wetagasịa inwelie. Ọ bụrụ na inwelie, ịma na iso na ndị a na-akpọ. Ọ bụrụ na ị nwerie, ị ga-eje chọọ ọnya chịkọta ya tupu ị bịaba gaa n'iru wee chọba ọrụ na mba ofesi. O wee bụli ya ndị be anyị, kedu ihe ha kwuru? O nwere mmadụ na-abụ nwere ọrụ. Ofu sịrị na ọrụ ya bụ nde 13, nde gịnị 13. Onye nke ọzọ wee kwuo sio, kedu ihe o kwuru? Ọ sị na ọ bụ nde 14, nde 14. O wee sịkwa o ka m wetakwala unu ozi a ama na-agbakwala unu, nsịkwa ka m bịa gbala unu ama. Ọ bụrụ na ị chọrọ ya, ị ga-ede edemede si na ị chọrọ ya, mana ị ga-adị njikere na ị nwere ụmụ akwụkwọ niile ahụ. Onye ọbụla mmalị akwụkwọ niile a na-enwetacha tupu abịa bọọlụ deela anyị ya n'ime ebe a ka famalụ. Mma ewetakwala ya unu bịa tinyekwela unu ya maka ndị amara ọkafamalụ. Mma eweta ya bịa tinyela unu ya bụ ndị be anyị. Ọ bụrụ na ịchịkọchaga akwụkwọ gị ndị ahụ, ị maa na iso na ndị a na-akpọ oku a. Ọ bụrụ na ịchịkọchara ya, ije chọọ. Kedu ihe ọzọkwa? A sịrị ndị bịakwala ịgụ akwụkwọ nke unu na-akpọkwazi unu. Ndị bịara ịgụ gịnị akwụkwọ nke unu na-eme gịnị na-akpọkwazi unu. Ọ bụ ebuli ya nke unu wee bụla ego one? Ọ bụ nde 9, nde gịnị, nde 9, nde 9, nde 9 naanị. Ya bụ ndị bịara ịgụ akwụkwọ. Ya bụ ọ dị mkpa na mmadụ ga na-asụ asụsụ ya. Onye aghọtara asụsụ Igbo a na-asụ, ya ji eju onye nkụzi Igbo ya, maọbụ jụọ mama ya maọbụ jụọ papa ya ka akọzielu unu. Anyị bụ ndị na-akwalite asụsụ na omenala Igbo. Anyị nwa na-emekwa njem na azụmahịa. Anyị na-emekwa maka ọrụ. Anyị na-emekwa maka agụmakwụkwọ. Anyị na-eme ọdịmma ndị Igbo ka ọ dịrị ndị Igbo na mma. Ọ bụ ya ka anyị jiri pụta. Anyị na-emekwa njikọ nke akpọrọ matchmaker. Ịchọlụ di na nwaanyị, ebe a na-akpọ gị. Anyị ga-etinye anya na mmiri wee chọpụtara gị ya. Ịchọziri ịbata n'ime akwụkwọ, ya bụ igbe ozi akpọrọ inbox, ka anyị na gị kwuo. Ị ga-ebu ụzọ je sọskraịbụ ọla anyị n'ebe na YouTube chanel anyị akpọ gịnị, akpọrọ ya Igbo Class World. O nwekwara ọzọ akpọkwa gịnị, akpọrọ ya Igbo Anyị Abia. Ọ dị abụọ. O nwere ndị na-aga mesi ofu, o zuru oke. Ị ga-eme abụọ tupu ị bịaba n'igbe ozi akpọrọ inbox. Ị ga-eme, ọ bụ n'efu ka eji eme ya. N'efu ka a na-eme sọskripshọn, ya bụ nke YouTube. Ọ bụ n'efu ka a na-eme ya. Ọ ga-efu ego ọbụla. Ya bụ ị ga-emenwukwu ya nwanne m. Ọ bụzi na ịma mmenwu ya nwanne m nwoke ọ bụ nwanne m nwaanyị, ịma na ị ga-akwụzi anyị ụgwọ ndị oyibo kpọọ consultation fee ka anyị na gị wee nwee ike wee kpakọrịta ụbụbọ nke ọma. Ọ bara onye ukwu, ọ bara onye nta. Ịma na a sị na nwata chọba nke ya, ọ bụla ajọ mmadụ ma ọ bụ ajọ nwa. Ndị be anyị, nwata na-achọ nke ya, ọ bụ ajọ mmadụ ka ọ bụ ajọ nwa? Ụmụnne m, ọ bụrụ ajọ mmadụ, ọ bụrụ ajọ nwa. Ya bụ emee nwata ka emere ibi, obi adịkwa ya oyi, obi adị ya salasala. Ọ bụ ozi ọma ka m si ka m wetakwala unu na mbọsị nke taa. Aha m bụ Lọlọ Nneka Ijelenze. Ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetala unu ozi ọma. Daalụ no ndị be anyị.
biko nyere na anyị aka tụsa ozi anyị a, nyere na anyị aka tụsa ozi anyị a. Ihe anyị jikwa ekwu maka ịbata inbox nke ikpeazụ a ya bụ ka unu ghọtakwa anyị, ka unu ghara ịghọtafi anyị. O nwezi nke ị agakwa ime ndị be anyị atakarịba gị asịfa gị asị na ị na-agbajisizi ogwe. O nwe nke ị ga-emezi asị na ị na-asụchiche ụzọ. O nwezikwa nke a ga-eme n'ikpeazụ a asịzịa na asịkwa ndị nwe obodo asụchichebe ụzọ. Ọkwa ka unu ghọta anyị o, ka unu ghara ịghọtafi anyị, maka ndị nghọtafio ndị ụta. Ya bụ diochi ada akọta ihe ọfụlụ na akpala enu nkwụ, diochi ọ da akọta ihe ọfụlụ na akpala nkwụ. Ya bụ dinta ada ekwuche ka ọfụlụ n'ime ọfịa ka ọ gara ịchụ nta. Okwuche ka ọ gara ịchụ nta n'ime abalị, ndị mmụọ ga-amanyụpụ ya anya. Ya bụ ndị Igbo be anyị, kụzibeli na ụmụ unu Igbo maka na ọ dị mkpa. Asụsụ bara uru nke ukwuu. Anyị bụ ndị Igbo Class World na-akụzikwe nkụzi na Zoom kwa Satọde ma ụka. Ịchọọ ka nwa gị mụọ asụsụ Igbo, ime ka anyị mata. Anyị nwere ezigbo ndị nkụzi na-akụzi Igbo. Anyị ga-akpọnye gị, ọ kụzielu ụmụ gị Igbo. Ọ kụzielu ụmụ gị Igbo fa enwe ike dịka ezigbote nwa afọ Igbo. Maka na gịnị? Asụsụ bakwa na ulu nke ukwuu. Ọ bachala ulu wee makwa ụma o. Ndị be anyị, onye Igbo na-amara asụ Igbo, ihe wọkwala ya nwanne m. Onye Igbo na-amara asụ Igbo, ihe mekwala ya nwanne m. Ya bụ rapụ na ịsụrụ ụmụ unu bekee n'ụlọ. Fa na-aga akwụkwọ, fa ga-amụtakwa ya n'ụlọ akwụkwọ. Mụtafa enye oke bekee anyị na-achọ ka nwa gị sụọ. Ọ ga-amafu ya oke. Bụọ na ụmụ unu afọ Igbo, unu enyezine ụmụ unu afa ndị mba ọzọ. Maka na gịnị? Afọ onye na-edu ya, afọ onye na-eme gịnị? Na-edu ya. Ndewo na ụmụnne, ka emesịa ka ọ dị n'oge ọzọ. Anyị na-atụkwa anya tata niile mma aga n'inbox na-achọ ọ bụrụ na ị sọskraịbụrụ anyị, ịbatakwa ịman like kwu ya, ịman like ya. Ndewo no, nye na anyị akara ịfụnanya, nye na anyị akara ịfụnanya, nye na anyị kpakpando, tụsaa na ozi anyị a. Daalụnụ ụmụnne o. Chukwu nọnyere unu, gọzie unu, nye unu ọchịchị ọma nke obi unu, ya na unu ọchịchị ọma nke ihe onye ọbụla na-achọ, ọ ga-enweta ya. Ndewo no, ka emesịa ka ọ dị n'oge ọzọ.